ọmụ ọbụ ike nwatakịrị ọbụ na agwara na aka ya ọbịa ọdụkọ ala agwụ agwụ ọgwụ ọdụkọ na ọghara gị ọzọ nke na aka gị isi ndị na-eme dịkwa iwu na-efe ihe se mmadụ gị isi isi n'ibi ya sebe sọsọ ọkpịa bido from ọkpịa nna kedu ihe iji maka ya wee gị azụtego agwara m si mgbe na-achọ mana ụlọ obere ihe ntị na nwekwana ife ọzọ na ọfọ obi ike imenwe ife ọịsọ onye mụa ya aka o si spik ozugbo ude ị na-ede na ugwu na-ede na ndịda n'ebe niile ife ime ka nte onye na-amalụ ị na-akpọ ya small boy onwekwa ife ubi maka ya wee bịa na ụlọ last time m bịa abịa mgbata ọsọ enyemaka maka ndụ o nwere ka laịfụ ndụ iwee gwa m sị m na ife dị etu ya eme na ife dị etu ya eme na oge napịara aka mụnwa na-esikwa ndụ nwekwa ada otu na ịmụka na onye nwaka ọ na-eme na ide play the show itilu m tv m na-enene na-ekwu ya na m bịara ngwa ya na m egolukwa m benz tụpụ na-ekwu ya ka ọ dị sị ka m bịa gwa ya nsogbu nwere ya nwere o nwere na ihe njila ikekwa na-agụ mbụ na ide play the show kemgbe m lụrụ ọrụ ọkwụkwọ mere 2 months olube 2 months ịma na nlụ ọrụ mmadụ ọrụ ele take 2 days mana iwe ọgwụ ụwụ nwa ji wee lụche 2 months agwa gị n'ihe na-eme esi n'ikwu nne gị nwoke m isiziri ihe agwa gị iwe ọgwụ ụwụ ji wee nọcha 2 months na ihe na-eme esi n'ikwu nne gị wee chichaa eji gabe mmiri na-asa agụ na-asa wee lụọrụ onye bụ ọrụ ọkwa omerego echeta m ya ọfọma aka agwa gị sịrị na-ekaligo moto ihe nwata lụ oge awụlụ ọsa na ihe eche nya moto ịma maala ege moto dịsie asị m na dịsie na maala ege mmadụ moto na maala ege moto na ọbụghị agba ede mbọ gị onye ahụ moto andị omego asị m na ọ adịrọ na mma ihe anya moto na nka ihe mmeji sọpọtụ na moto mmegburu obu ebu unu abụgokwu ya onye meri obenye ekene onwe ndị mma abụ nlọchala ọrụ wee lilie percentage my 40% ntara ahụ wee lụta ilie nke m mana onwere kedu nke bịa na nke m before n'ime last 2 months si na ọ na-eme comedian wee lụchala ya ọrụ ọsịala m asịsị m na ọka monetize akaụntụ mana enwetago m information na monetize gị akaụntụ na-eri ego Facebook wee jide my percentage 40% m mụ nwa ụlọ ya dị ọrụ ama m ka m mezighasị ya ọkwa mụ na Mark na-akpa onwere iwesị ka ịbịa binye ekene a sị na ọ ga-adịla na mma moto chakwala ilu ọ chakwala ilu dịba ebe na best family ọgede oge ewe ụgbọnụ tie rọba mmụọ na-agụ arọ nwa nwoke bụ afro ọkwafro inyeli benzo wee sị ka ọ bịanye ekene na-ekene alụsị na nke o mere na ọ ga-emekwa ọzọ anyị wee sị gị nwa bidola ọrụ oke lụlụ onye n'isi a sị na m abụrụ native doctor abụrụ m dibịa na-esho off makwa esho okwu off atọl sọsọ na TikTok ka m nọ nwoke m vidio nwe na emere na anyị na-agwa gị ipost onye sọsọ na WhatsApp status, Facebook, Instagram na TikTok iji shike post nwe na YouTube post kwenye na social media ọzọ anakwa m eme social media na ndị na-agwa gị ha nọ n'ihe emechi kọt ebe nkwulu so mgbe si na moto nwa na ọ ga-amụta moto ọzọ ihe anya moto na nka afọ na ọ ga-adịla na mma ka igo moto wee sị ka ibenye ekene a sị na ọ ga-adịla na mma igbo n'aka nri ihe egbute igbo n'aka ekpe ihe egbute mereli mbọ na-ete ka m iwe a na-ekwu ka a na-eme na onwere ogene ọdụ ka a chọrọ nke ụkwa palapala moto ga-amụta moto ọzọ a sị m na ọ ga-adịrọ na mma igbo n'aka nri mma igbo n'aka ekpe mma wee sị na iwe na-emedo ga-egbolu ọgụ gbolu mgba onye si na ọgwụ kpa ya wụla na zeli mmiri maka na onwere onye ji nke ya onye ọbụla ị na-achọ ụgha ada onye ọbụla na-achọ ụgha ada wee sị na ọ ga-adịrọ na mma afọ
mechie nke start ka nya ka nnukwu injin ede ọfọ bụ ike obere problem dị obere nsogbu dị moto a na-abụ mgbe ụfọdụ mpaakị anya ọ dịkwa n'ala oyi ọ na-afịa alụ start ya amalụ na ọ batrị na-eme ya ndị ikwu nne gị na-anwakwaghịrị nne ọkwa ndị ikwu nne gị ọ na-anwakwaghịrị nne obi ike na ka ekwe n'ife mmekwanụ ndị afa ji atụgharị elu m mana nsogbu adịlọ a sị na ọ dibịa bụ mana nsogbu dibịa ọ mụ nwa bụ ọfọ bụ ike mma galva mmiri na-asa agụ na-asa ọzọ ọmalụma moto nke igolu ka m achọkwu ka enye anya bashigbo onwe na asị ka m nche eke na ọ nwere batrị dị na ngwa pata batrị ngwa na ya start nwekwe spana mba adịghịkwa m jụọ na spana dị bịa emenike bịakwa na o nwere ụkwụ moto nwa be mebiri emebi